nkụtị babu n'egbanụ ga-akwụ n'ahịa ọkụ imogo n'egbanụ ga-ehenu dele nwanyị abụọ ga-akwụnụ n'ahịa ọkụ na ojegbo n'ọlaja he arụmaji na-etu ugo ma arụmabala na-etu apịa Chidebere Nwidoka gadajogwu ha degara Nsụka ha donada ha paliri mmadụ banye Igbo ba akwaghere parụbatanụ n'opu Maazị Idoko Leonard Madabuchukwu Nwimaneru Nwidoka gadajogwu n'ụmụ agadajogwu na ọha megire lechi na ụnada ekengere jebinworụmanidabụ na egwogwo ha bịanụ m kem kuleme n'ezigbo nwunye nye ọmụma weshi helelewejegoro Ebony Black Ekenidoko nwazi ike onye ke nwe ogbeche nwame nwe onye ke n'ụmụokene n'ọha megire lechi na ụnada ekengere jebinworụmanidabụ na ngwongwo Mama Ugochi taa na-eme ncheta ọmụmụ gị ha bịanụ m kem kulemenu gwanyị agama n'ishigo ezigbo nwunye ọkpara m ịmagodo na onwere ndị amụ gbatachara gị na eheme ha demakwago o nwere ndị nọ n'ili ndụ ịdị nta na mbi nọ nta bụghị n'ike ka gị ka anyị yọmananụ eze Chikwoke abịa mụra ụgwọ anya gamododidike oluru manya owere obele ma onye nwe obele ajụkọ ga-esenya Chukwu abịa manya ekele gị n'isheke n'idoko ekilekwe dike na-ekomere mekwo m ọzọ eriri ji obele anya ekele gị ụgwọ narị atụ egwu anya ekele gị olwere ihe lorenyi agụ bata ọshwa mgbada tiwere ọsọ oje na m oje na mmadụ Chukwumanya ekele gị kwe anyị ekilenu ga-ekele atụkilere ojimiri nara amụnyepaṅụmakwa Ebony Black Mama Ugochi oyomu ezigbo nne ekpere m n'isi gị nta na-eme ncheta ọmụmụ gị bụ zụgwanya gamata irenụ m gị kanarịa gbaghere gị ume ihe na-ekwe mmele gị jide ka iji nwaanyị ọma asịrị m na ihe ya emisi gị sovuru okpu memba nọ gbamanụ gị izu ọjọọ ụkwụla azụ otu ikpe ite ọsịrị gị dịrị ya dịm ọsịrị gị adịla ya evu ụzọ amọnwụ ihe adịkechile mọgụnechanụ ga-agwụ agwụ ma oshishi ya eje ka efulego mee ị ga na-eje eje ma ya lata alata ụkwụ ga-atọkọ gị n'ụzọ mberede ka okporo ụzọ abụkọ gị maka go o mere n'ihu na ya nọ n'azụ ma o mere n'azụ na ya nọ n'ihu o mụ ya na-arịọ n'ụgwọ anyị agama ogologo ndụ na-eshishiri ike n'isi gị ka ịdọrọ ndụ ka ndụ n'isi nka ndụ n'isi nka bụrụ ihe eji ego egote n'ụmụ ogbenye ahụkọkwa'g ji woru suru nya bụ mmanụ Ekenidoko ọya dịnogo oyi na eke dịnogo oyi na orie dịnogo oyi na ahọ dịnogo oyi na nkwọ o adegara Nsụka ekele gị adụnada ekele gị ada ga ekele gị mụ ya na asana gị happy birthday to you ezigbo digo nwoke ọmije mọnụ oyi ogu ọkpara m ya bụ na Canada Leonard Nwidoka gadajogwu na-asị gị Ebony Black m happy birthday to you adago ọmarịcha nwa gị nwa gị ọmije mọnụ Ugochi ya na-asịnụ gị mọmị m happy birthday Chinedu ọkpara nwa gị na-asịnụ gị mọmị m happy birthday anyị magodo na onye ya ahụrụ onye ikekere nwego ọlọtọkụ Chukwuebuka nwa gị na-asịnụ gị mama m happy birthday Ọlụchi nwa gị na-asịnụ gị mọmị m happy birthday ma mụ na onwe m badegara Nsụka sokomeruhe ga na-asịnụ gị happy birthday to you esoro n'ụmụ gị ya o yọrọkwu yọno mema yọkọnụ gị ka ebushi na ebushi yọchara gị na gbabe honya ya ya